Royal Majesty, Royal Majesty. Après la montée de to adorn the ceremony and empower our residents to serve the people with the fear of God. Then we all wholeheartedly joyfully celebrate this coronation with prayers and adoration. Amen. If anyone purifies himself from what is ignoble, then he will be a vessel for noble use, consecrated and useful to the master of the house, ready for any good work. So shun youthful passions, and err at righteousness, faith, love, and peace, along with those who call upon the Lord from a pure heart.
meditations of our hearts be acceptable to you, O God, Father, Son, and Holy Spirit. Amen. Amen. Please be seated. The service that we are keeping today in honor of your Royal Highness Eze Sir Chijioke Chikwepem Okafor of Nkwoegwu Autonomous Community in Omo. It is a great joy that God has called us together to know that there is a crown all of us are wearing, and that there is also crowns made for kings, for a purpose. Crown for a purpose. Crowns are normally worn by those that merit it. Crowns are not bought in the market and worn by people who do not understand the Bible. Please welcome yourself. That's it. Yeah. God bless you. Crowns are not just bought anywhere. Crowns are made. Crowns are usually placed on the head of those who are appointed, herited, or elected to wear it. Crowns from the Old Testament use the point of God's election of kings. And through the New Testament, it refers to the one that every Christian will wear if you are conquered our home. Today, we are talking of crown in general, and we are also talking of crown specifically. It's meant for a purpose. Kings are appointed by God's divine will, and each king is given an assignment, which is divine assignment. When God was anointed to be king over Israel, he had the divine mandate to keep the rule of God. That he might be made to reflect in the life of men that there is a God in Almighty. What was it that made the vision? What made the vision for Jacob is something we should consider very closely. Chikwepem has traveled widely and gained a lot of experience, has gained a lot from both man and God. He has been chosen at a time like this to be a king. A crown is being bestowed upon him to ensure that the life of Christ reigns supreme in his kingdom. Sir, this is a bogus assignment, because in our world today, godlessness is taking over godliness, as well as idolatry is taking over the life of Christ. In our world today, people are living the justice system that is based on the Bible to all kinds of cunning practices. Today, some kingdoms are reverting to judicial system and one with those that practice idolatry. They are worship. They are worship. Many people are making revival in the name of culture, those ancient, primitive, fetish lifestyle. The grand form of Nkwoegwu, the crown is coming upon you.
microphone to be the preacher that we are. But there has to be a priest before their kingdom to turn them back to God. That in the prayer that I will put my attention of any time, rather prayer to Almighty God. That is in the head. There will be no celebration of aromatic sham. And let the Lord let it not be mentioned in their kingdom. You have a very good machine presenting yourself before God and to draw strength from God before you take it out. You are not going to be a celebrated knight. You have to be a knight whose soul will be divided to draw away darkness in their kingdom. You have to bring the light of Christ and walk the brethren and combat those who believe in idol worship. Your place of the Bible is divine. Aaron was expected to carry the vision of God to all Israel, but he compromised by the wife. The wife became a terror to the entire also. Lifting you up beyond the capacity and carrying on it, so that you'll be able to fulfill the assignment that is being given to you. And to the rest of us, ministers, let God grant us with greater glory for 2024, that we may carry out the assignment that He has given us to erase the world from sin and to change sinners to righteousness, and to make the kingdom of God to expand. I know that we have both the capacity and capability to do it. May you never rest in your thoughts. For every disappointment, for every disobedience, there is also a commensurate punishment. Because God does not compromise sin. The same way, those of us on the platform of sin in the church, rise up and use their sons that just Wesley, like those evangelists of old Carrefour. May God bless Nigeria and Nigerians. You see Nigeria, because lack of righteousness, somebody appointed to be in charge of palliative, be in charge of making the poor people, be in charge of making people that are suffering to smile. We cut away billions of naira to private end, allowing the suffering masses to suffer more. May that not be recorded among us. May no evil be recorded among us. We thank God that the judgment that came yesterday has also passed the fact to increase the crown of Joma to continue to be the governor of the state. If he has done that, I also pray that you should know his assignment and fulfill it without looking at anybody's face. Because God has given mandate to salvage our state from infrastructural decay and from all patterns of idol worship. I pray that those of us who are fathers will carry the time God has given us in our family to fire our children. Those who are mothers know that their ground will be fine assignment. Be a good mother, like Susanna was saying. She was a good mother who had time to counsel the children. I see a better world coming. I see a better life coming. I see God rising to carry us on fire. You will not die in shame. You will not die young. You will not die prematurely. Only God has made that man. Only that he did. Only that he when God has children. Now the children. Amen. Kadesa. That honor. Now Bible. You should say thy kingdom come, O Lord. Thy rule, O by with thine. Pray with thine eye.
the times of sin. Where is the reign of peace and purity and love? When shall all heaven cease as in the refuge above? Of that is my strike. That's CCN. Cabinet members will come for prayers. Soon after that, we now invite the king and the guests to come for special prayers. At the end of the same, we will now retire to the palace to dedicate the palace and other paraphernalia of office. The hymn. No.
the last governor, I think, then I say, this is one to yes. Yes, no man, very young things. Oh, the cabinet member. Yes, it's my home and I all my neighbors, all the cabinet members. Yes, and I'm not like all the cabinet members. If you like a boy, all thinking that, but people are called all cabinet members. They are the Africa. And here I got a wish from different walks of life. Mandela and Thomas, Mandela and Lucia, my own, near my opinion and Lucia. The door when you are autonomous community, Europe, Gabon, Igiri Canada, Gabon, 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 everywhere can more like the Union to now, where can more like the Union to share the secret. Probably the Union known as Cola, now, when you are did the Union more sorry. The Union of the everyone around me one time. Come on, so long to Jack when you're buying, then more. Probably, autonomous community. Who will go ahead and do it? I have to be a program of the other story. It is all over. Manano, who pay Manano, who pay Manano, who pay Manano, who pay no what I had no one would get. Would be a now, in the cabinet, super Manano, you are or anyone, you will teach, not only Manaka, Manopa, Manamani, Nami, Gomu, now Jesus Christ, for now. I know what to do. You are very good what you have for now. But no one will do what you need to do. You know, what desire. So that you begin to listen the way you listen, and you begin to see this the way you see this.
When you are still on chair, when you see all the window, you can say that is the effect after God's hand. God will you. Will you let them up? Will you let them sleep then? The joy of me. If you tell me what you want to my God, when you are in the only one is shape up and say, when you are you know why you are important to the home, I am another Jesus Christ. You know why you are here. More of them, you are more of you than here. More of them, you are more of you people who need to fly here. Ọtụtụ ya ga-ahụ ọtụtụ ụka na-akpagharị na ọkụnanya ntịka ebecha akpịrị na ndị na-atụ onye nwanyị ọtụtụ ya ga-ahụ otu a na Jizọs Kraịst. Nye mma, nye ekwenye, nye ọrụ, gosi amara ka ebere ụbọchị na-eme ndụ ya na-ekwupụ nsi ya onwe ya na-ekwupụ nsi ndụ ya ekwere ka onye nwanyị What was the offer? Come on, what was the we Episcopalians anoint you this day to the glory of God, to thee and the fourth will to us of the unity. Pray, touch the heart of the dying person, and then read the end vision, shape. In the name of God, Father, Son, and Holy Spirit. And to you, may you be able to support system. May the power of God wow, is willing to perform in the name of God the Father, Son, and Holy Spirit. And the rest of you, may the blessings of Almighty God, Father, Son, and Holy Spirit be upon you. And to you, may the same blessings pour out. Name of God, Son, and Holy Spirit. Rise, stronger than the day, for the Almighty God has bestowed the grace upon you. Rise, stronger than the day, the Almighty God, and the rest of you, by far, and people will say yes, desire of the king. Favor of Almighty God. One upon you as you begin the election. In the name of God, Son, and Holy Spirit. Amen. Son of a lady. Yeah. What's up, please? No, but it's okay. The letter of Chile down to the bottom. Chile is the river. What is the lamb? Hallelujah. Worthy is the lamb. Hallelujah. Worthy is the lamb. Hallelujah. Worthy is the lamb. Hallelujah. We bring this service to a close as we send from Methodist to 313 people to 154. And let upon you, we wait upon you, now and evermore.
At this time, in this solemn place, to see my Lord Bishop as we await the arrival of His Majesty, I will at this time hand over the microphone to the clergy. Chineke na nsọpụrụ niile ruru ya onye otuto ọjịja mma iche isi ịbụ eze nke naanị ya otuto dịrị Chineke onye pụrụ ime niile onye nyere ụdị amara ka anyị wee nwee ike ịzọ ọkpa n'ogige nke anyị na-ede ogige a nsọ n'aha nke Nna Ọkpara na nke Mmụọ Nsọ aga n'ihu Ogafo of Nkwoegwu Autonomous Community. Prayer. Onye nwanyị ọ na-ewepụ ihe ọbụla ga-abụ ihe mkpachi ọ bụ mkpọbatara ka ịbịa nwesichi ọnọdụ ọ bụ ka ịbịa chi eze ọ bụ imere onwe ya na n'ebe a n'ihi ya ka anyị na-emepe ụzọ Jehova anyị na-asị eze nke ndị eze karịrị eze niile ka o buru ụzọ banye akpọsajọsi onye bụ eze a karịrị eze niile dịgo onye ọzọ ọhụrụ abụghị Jehova chikachi niile ka ọ ga-abụ mgbe ị ga-ebu ụzọ banye eduba onye eze onye anyị ga-abụ onye ndu na onye ntụziaka n'ihi ya Who is that King of glory? The Lord strong and mighty, the Lord stronger than some in battle. Open down, O ye gates, and the King of glory. In the name of God the Father, Son, and Holy Spirit. We are now witnessing
the entrance. Bishop Mandem, General, I do Ojendia, Matabundia, General Bua, Nso, Nasi, Gabriel, Nso, Nagena, Nabara, Nagemon, Masobi, Neba Gamu, Ebanya Soratria Babata, of the Mutudo, onye ọbụ na ọjị mkpabịa na mgbe a na-eji okwu ebe a ọ ga-abụ onye nwere onwe ya. Anyị na-ekwenye na mgbe a ga n'ebe a na-enwe nzukọ ndị kabinet na ndị ọzọ na ihe ga-esi n'ime ha na-apụta ga-abụ nke ga-eweta ọganihu na ọdịmma nye ọbụladị autonomous community nka ihe ndị a niile nsọ na nke nna na ọkpara na nke mmụọ nsọ Church, ebe ọ bụla aka gị ga-eru ebe anyị na-edo iwu ụlọ nsọ na ọkpara na nke mmụọ nsọ Tochukwu Tochukwu Tochukwu, Tochukwu, ụwa lụrụ ya. Tochukwu, Tochukwu, ka mmadụ ya. Biko, bịakwute na site na Jizọs. Me and my brother Bishop will proceed to the consecration of the throne for Eze and the Ugeze, dated this 13th day of January 2024. To the glory of Almighty God, we dedicate this throne in the name of God the Father, Amen. God the Son, Amen. And God the Holy Spirit. Onye nwanyị, ị ga-abụrụ ha ike, ị ga-abụrụ onye ntụziaka, ị ga-abụrụ ha amamihe, ị ga-abụrụ ha ihe. Ị ga-ewepụ ihe mgbagwoju anya na ọchịchịrị. Onye nwanyị, mgbe a ga-anọ n'ebe a na-enwe mkpebi, onye nwanyị otu obodo ga-esi gaa n'ihu ka gị onwe gị nọ nso ka ọ ga-abụ mkpebi ọbụla ha ekpebiri ga-abụ nke ga-enye aha nsọ gị otuto, ga-abụ nke ga-eweta ọganihu n'obodo nye ebe autonomous community a dị. Onye nwanyị a ga-esitekwe n'ime ya bulie aha nsọ gị elu. Ndị ikwu ikpe bịa mgbe a ga-anọ ebe a na-achabe ikpe, onye nwanyị ka ha were ọṅụ n'ala udo na-adị n'obodo n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Anyị na-aga n'iru ịgọzi ngalaba Ugeze mgbe anyị
eweli olu pụọ otu stanza. Oh, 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 again. Lord, my brother Bishop and I will proceed to dedication of the crown and all the gallery that go with it. Father, we sing them in the blood of Jesus. Father, we sing them in the blood of Jesus. We do not adore any idol. You are the Lord, the King of kings. And in your name, Lord, we lift our staff of office, our crozier, to dedicate, Lord, the crown and the gallery and all the paraphernalia of office. In the name of God the Father, Amen. God the Son, Amen. And God the Holy Spirit, Amen. And the church shouts, and the church shouts, and the church shouts, na nsọpụrụ nke onye eze ka anyị na-edowe ndị a nsọ sika okpueze abụrụ okpueze edoro nsọ ka ngalari ndị abụrụ ya edoro nsọ ka nwa gị nke ga-eti ya ka o bie ndụ ogologo ka ụmụ gị bie ndụ ogologo ka ụmụ gị bie ndụ ogologo mgbe a na-eti ya mee ka nwee mmụọ mwedo onwe n'ala ka ha wee bụrụ ndị ga-eti ebube gị Chineke na arụ ha ka ndị na-ahụ ahụta gị Chineke ka mgbe a na-ekwu okwu ka ha kwuo dị ka Chineke ka ha wee siri na nke Chineke ka ma ịnata iwe gị ka ha nata ngọzi gị ka ma ime ka chụpụ ha n'ike ka ha gọzie agọzie otu a ka anyị si na-aga n'iru na-edo maka ugo eze maka onye eze nsọ na nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Kele ya Chineke igwe dị mma, kele ya Chineke igwe dị mma, ọ na-agọzi ndị kwere na ya. Chineke igwe nwanne m kele staff of office from the other state government, Federal Republic of Nigeria. A symbol of authority, a symbol of power, a symbol that we have an Ogafo of Nkwoegwu autonomous community. This is the dignity, this is the symbol of the autonomous community. Consecrate the staff of office. Chineke anyị mkpaka nke onye eze a eji mara na ọ bụ eze echizuru echizu, eze amara amara, eze akwagidere akwagide, eze Chineke ejiri aka ya rụpụta, eze gọọmenti utu a nye ikikere ịchịkọta onye autonomous community a. Anyị na-edo mkpaka nsọ si ka ọ bụrụ ihe pụrụ iche, bụrụ ihe ọ ga-abụ mgbe ọbụla esi eji ya Jehova ọ ga-enweta ike pụrụ iche nke si n'ebe gị onwe gị dị. Mgbe ọbụla esi eji ya onye nwe anyị ọ ga-enweta amara pụrụ iche nke si n'ebe gị onwe gị dị. Mgbe ọbụla esi eji ya onye nwe anyị nka nke ọ ga-akpa n'ime ya bụrụ na gị onwe gị nọnyere ya. Ọ bụghị nka nga ga-emere ya onwe ya kama nka nga ga-ebuli aha nsọ gị elu, nka nga ga-eweta ọganihu nye autonomous community ya. Okwukwe nke anyị nwere n'ime gị Jizọs Kraịst anyị na-edo ya nsọ si ka ọ bụrụ ihe pụrụ iche, pụọ n'ihe rụrụ arụ, ma n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Amen.
blessed and dedicated. I can see His Royal Majesty, my Lord Bishop, and the clergy. It is to the glory of God I am here to we want to appreciate the barristers. We want to appreciate to witness this wonderful and epic coronation of our dear, beloved Oyeze. As a sir, Chico, on behalf of the treasurer and Oyeze, my Lord Bishop, God bless you, sir. God bless you, sir. And then in second, the very Reverend Ajobone and your ministers, Nkwoegwu, and Azibiko Nnayukwu, onye Zion, ya dịkwara na mma. Otu aka ahụ na onye isi ndị ọrụ niile here present to maintain peace and orderliness. I want to say bravo to all the musicians. DJ Mentor, Agana Abupudegu Nimman, God bless you. I want to say what is being presented to us today. His Royal Majesty as a sir,
Community, His Royal Majesty Duga 4 will be filled, and today is none other than a true son of the Peter Shigwekwe. Having said that, Your Majesties, I'm following what we decided in the council. Lekweni Jenny, Lekweni Nkwoegwu. Yes, I'm sure Nonga. Lekwe the throne. The bishop will be the crown, the only crown, this autonomous community, and there will be several crowns. The only crown autonomous community I win. I am Paris, you may any Lebasariani, I am heading Gatawa, but I should have been. Because at this time, I got married on Yesa now, Geze, the hand of the other one who will begin this ceremony. Your Majesty, Buruburu, Fabia.
I will also call upon, and now the President General of our autonomous community will now invite our Royal Majesty to ascend the throne. Igbo mamano. Igbo mamano. Ọ dị m ka onye kwuru agụrụ egboja afọ anya. Na site na ikikere autonomous community nyere m Nkwoegwu autonomous community afụdịrị na ọhụrụ nyere m eji m ike a n'ihi na asị onye nna ahụ dịrị ohi ọwụda ohi o dịrị ohi ọ na-eji ụkwụla akala akpọwa atọ eji m okwu akala ụkwụla akala ikike nyere m na-akpọlite onye eze anyị ọbịa na ọla ocho eze ya ndị Nkwoegwu autonomous community nyere onye eze ikike At this juncture, not qualified for Gaza, so Gaza. Yabiasoro, His Royal High Chief Tuka, the oldest member of this autonomous community, having been honored by Eze Ikechi Nwadinobi. Yes, a man, there's a man. You can hear him. Ejimaha, autonomous community. With autonomous community. Ejimaha. I am also calling on the elders of our autonomous community to try to lay against people of that way. Oge chani, tije ya tije. Oge chani, n'ogologo onye ọwụla tije ọwụla bịa nga iti ọba aghara ihe mere ya aka ya adịghị ya. Ike nyere m eziokwu ya. Autonomous community,
onye ji ama onye onye a na-eji anya ya n'olu ya bụ ike ọkanyachị ike ọ ga-echekwa anyị iwe ya njikwa iwu Nkwoegwu Autonomous Community Nkwoegwu Autonomous Community a na-enyefe ya onye gị ji ọkụ Nkwoegwu Autonomous Community nye ọkara ọnya gị ime ọkwa ka eji ezigbo ekwu ile onye eze anyị okwu ya onye eze ekwu bụ kedu oge awa iwefu ya n'ike ewefu 7 days and 7 nights onye eze na-eribu onye for 7 days and 7 nights. Today ka ọ ga-ebido okwu ụka rie ihe na-esa ndị nwa mara ihe biko mee ka onye eze anyị kwuo okwu yes. Eze anyị na-abịala, ndị enyi anyị na-abịala anyị. Ugbu a site n'ikike ndị Nkwoegwu Autonomous Community nyere anyị ọwụ eze Uche Ibegwu Ugeze eze Uche Ibegwu Ụga 2 Nkwoegwu Autonomous Community na mụnwa kwuo Ugeze Chinyere Adiele Ụga 3 Nkwoegwu Autonomous Community anyị na-ekpuwe
our newest Ugeze okwu n'ụbọchị taa ebe ekpuwere di ya okwu dịka eze. Anyị na-ekpughe ya okwu dịka Ugeze. Site n'ụbọchị taa nye ahụ a ga-eji ịmanye ya ọ ga-azazi Ugeze Florence Chinyere Chikwekwem. Otu aka anyị na-achọ ya mma ya na Ugeze kwụ. Ọ na-agagharị, ọ ga na-anya ihe a ka a na-eji amanye ya as Ugeze, onye Ugeze. Anyị na-abanyekwu ya tradition of the old Nkwoegwu autonomous community. Anyị na-enyekwa ya ọdụ enyi ọ ga-ile ejila aka mgbe niile. Ugeze, ọrụ a ọ dịghị mfe, ọ bụ ọrụ siri ike, kama anya na-arịọ n'ike nke Chineke ị ga-eme, ị ga-arụ ọrụ ọbụla aha butere gị, ị ga-arụ ya na-enweghị nsogbu ọbụla n'aha Jizọs. Ugbu a mgbe a na-atụ anya onye eze anyị ime his first official assignment, ya wuri dọrọ ndị eze ibe ya ọjị, ana m akpọ my elder brother Royal High Chief Obinna Ekoba ka ọ bịa were ọjị nye our traditional prime minister gị wekwara ọjị ahụ nyere onye eze. Biko ka akpata ọjị. Community. Now, the welfare executive of this autonomous community, I'm going to our able TPM. Ugbu a ka anyị ga-ema ma onye eze okwuchiwela okwu kemgbe e wefuru ya ọmụ n'ọnụ. Anyị ga-ehụ ma onye eze ọ ga-ekwutu okwu ntakịrị ntakịrị. Chijioke James Chikwekwem, biko rụọ ọjị nye ndị eze ibe gị na ya first assignment ka anyị lee otu esi eme ma ọdịna gọọmenti ọbụla. Onye eze mama ahụ Autonomous community, money, Afugili, money, all money, Guru. Eze windo. Emoji. Ọhụrụ ụzọ one. N'ụlọ ike ike ma gbọcha. Ọhụrụ ụzọ one. Ayo bro. Ọfọdụ ọhụrụ. Biko, ya na ụzọ lọdị.
His Majesty, Eze Nkwoegwu, Okafor, the elders of my autonomous community, they want to know behind a fugly in the Mamano, no behind Sheberi Ladies. They want to other machine. Chitara for Ganiru. I do robbery. What was I find? Do you know that I find? Omumu, Oba. I wish she could buy another. Hiroyala. One and one day I did them. Two of what I know, I got up a lot of work. Now I expect it. A woman, I like all or cheap. They can get it happen. Igbo mmanụ really na agro lodge ọkwanye agro Nkwoegwu Autonomous Community. Anyone here, including members of the council, get surrounded for when they know our brother who's this year, 8 million. His Royal Majesty
begin here with you. No, all the way from the United States. There we yes. Because as a man, share out and half a man. Get what you just at all. It's like all there. Get TPM and your name, TPM one. Oh, yes, you will be good. Go like all there. There when you there when you get. So, because my as a love cut the web, my cut of their neighbor, my G. Now, we do shadow. There we fled. The bird to hear, we don't want to think about how to be millionaires. There we go. The castle is because Obi die on top. I say, Galim, I know behind you. You can do Burgon. You can do Burgon. I know Burgon. There was Council, Mamano, Council, Mamano, Council, Major, Manu, there one. On the farm settlement. Farm settlement in Aga. Apaya Soroya. Mbapaya Naga. Umakam Soroya. Hello, Nkwoegwu Autonomous Community. The farm settlement, I like our settlers and the farm, Are you waiting here? Oh my God, don't watch. You can have 5 minutes. I did hear over here. Now for not to check it. Yakuta in Rafa here. Nancy got to check my new. Ordering the Mao. Everyone like the Mao. Council by Zinola. I am never tired. Gift.
make it the king of when one of our what I okay, Thank you.
On behalf of our council and members of my family, I never graduated. They would equal and Marion, and Ronaldo, autonomous community. Only when they make it, Yabahara. Instead, Yada Putes and they want to. The dominance of who you do is nothing. The dominance of who you do is this our kingdom. I am what they are kind of. Look at you. Oh no, they make it. 1 year. Yabahara. I imagine. Open on the body, but only I have president. Because with unity, we will achieve more. We will achieve more. Whoever, time, or walking father, yeah, Abagoke. Yam not to do away gift from all the young ones. Oh no, when I was talking about the TPM of Wadi, they are Fruki, they are not Chaki, they are not getting more. Never, my council and the members of my family, I shall Don't
The Autonomous Community Council and members of the Let's
You know the Bolivia.
Amen. Autonomous community. Here, normal Akolabi water we got autonomous community. Always the issue we get. Village in Yakale And now, remember, I got to do I now see the beautiful wife of Chief Uche Nkwoegwu as beautifully decorated. Congratulations to you. We are waiting. The youngest chief, Chief Ononobuwosu, and the beautiful wife are being decorated simultaneously by the good people of Nkwoegwu Autonomous Community. We are now awaiting the man is able.
Your Majesty is now instructing the young chief my own brother, Chief Promise Rufus, who stays in, and the whole lieutenant of my promise. Honor you today.
Mama
Sunday work. His chieftaincy title is special to me. The autonomous community. And Afugri at large. So many things. Our village, Afugri at large. And even please wait, I'm talking. They're going with Raga Jesu Foundation. That one day. So so many things. By the powers conferred on me, traditional ruler of high chief. The prince, the certificate, and the show. Number one is a high chief in the council. Yes, Oruria. Class in the council. Amen. Anakukwaka because Hi, Chief. Yes, I am area. Banji big man India. Now you are down. Sambolo. I get it right in this certificate. Hi, Chief. On your part. From today, oh God, for you know high chief for one you get to stop you now Jesus. Amen. Like we when you got as a high chief. Because I got the other paper. You move for taking honey here. Oh yeah. The by you when you got them when you high chief. Oh yeah. Check right here. No more good. Yeah, we got for me. Oh, don't you get it? Pick up. That was right. How do you get away from our job? Don't need to go away from the Hebrew.
Dai noma. Rujo, you say your job. Dali mu. If we are na for trying na. Tu sei na do ga de ma o. Bom ni meteu la ka. Uzo gi me prundo. Tu na me prundo aso so. Tu ga che che no prundo. Tu ga ku ya. Tu go ro de bigri bi. Cabe a beber hoje. Jesus Christ. Coronation.